nna anyị ha hiwere ihe dị ntọala atọrọ atọ adị mezuo nwe Okoye si na ọwụ n'ọwụ ihe ọma na ọ ka arụtụ ha ịwụ ụmụ ụmụ so Ikeji wụ omenala ndị izu ọgụ eji mara ndị izu ọgụ wonsi na-eye ka anyị na-eme ya wonsi na-eye ka anyị na-eme ya ofu ugboro ahụ Ikeji wụ ihe ụṅara ka ọ wụ ihe egwuregwu bezọrọ odi ibu n'obi wee deba mba niile na ebe a na most of ndị izu ọgụ a na-ekwu na Ikeji wụ ihe mba niile ọwụ kanịva ka ọwụ sọsọ ihe ndị izu ọgụ bikọs agụwa ihe na-ebe akịta nwa ndị izu ọgụ na-ebe a nwere ike eru 50%, mana ihe niile bụ ndị mba ndị mba ka a na-emere Ikeji. Unu jikwa anya unu hụrụ ihe na-eme ebe a taa ọ Ikeji ndị izu ọgụ ọ ka anyị na-eme taa bụ nkwaba anyị ngwa ndị anyị ji obodo etiti ka anyị na-azụ taa Ikeji na-amarịgwere ọdịnala ọ ya eji mara ndị izu ọgụ ibe onye anụna ma ndị nọ n'ụlọ ma ndị na-ama onye ndị izu ọgụ isi anata Krismas ọ sịghị mba na ọ Ikeji ka anyị anata maka na ọ mụrụ mgbe ihe na-eme eme ọ mgbe ndị izu ọgụ ji akwa ndị mba isi ezi bịa ịbata ụbọchị oye egwu ndị izu ọgụ iji ediji ahụhụ ihe atachi ọnụ ahụhụ ihe ọbụla a na-aṅụ aṅụ ihe aṅụji ahụhụ dadewe nnaba onwe nsogbu ya dịrị onye ọbụla.
Ikeji is a cultural thing. Onye eji mara Izuọgụ, onye eji mara Imo State, onye eji mara Izuọgụ n'ihe eme niile. You understand? So anytime ọ na-happen like this, give one idea that when they also na-eme na the whole Nigeria like this, apart from Izuọgụ. Chiko Bonnia, I can see the result. Look one up on the work, or school, and where I go, what would I go with? What's people for what I had them, you had them for what I. Ian and Mary coach is on. Ian Nana Haborai, I better nature. I have been done diamond. Or go saga, Yota. Or you the mother is in the letter. Yota. Yeah, Christmas in Diesel, finally. Yeah, Christmas in Diesel. I'm not just going to go. I'm not going to go.
Abụ m onye ugwu na ngwa ọha zara anyị na Ebonyi steeti. Ka ihe kpatara iji bịa ebe a taa? Na ndị Izọgụ? Ebi m na ndị Izọgụ, mana ihe kpatara m jiri bịa ebe a bụ ndị Izọgụ bụ ọgọ m. Ekere m ụmụ nwaanyị bịa na-anụkwa anụ obiọma na-akpa m na ihe n'ọbụla ha na-eme na-adụba mma na ka ike eji ha na-eme. Ọ na-abụ mbata ọgwụgodu na BP m ga-aha anyị mbata ha n'ebe a ya dịrị m n'obiọma na-akpa m. Ikeji onwe ihe hụrụ n'anya ị na-ala ibe Ikeji ị ya achọ ka Ikeji a kọntinio ka ya achọ emekatị ya ka ọ kwụsị n'ụzọ ka ọnwe ihe aghara ịchọzi ihe kọwara anyị. Ọmụnwawo chief asọsọ ibe gburugburu nke mbe enwe na ọha ọzara ụkwanụrụ nke na-achịkwata saịdị ebe m na-achị. Omenala ndị ga-adịrị ha ka m nọ ebe a na-ekwu okwu anụ m asị ka omenala ha dịkwara ha ka nke anyị ga-eme ka adịkwara anyị na omenala a bụ omenala ha ji echeta nna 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 and ọ ga-adịgide achọrọ m ka ọ dịgide.